zadela afa wee zazi Onyejiuwa Onyejiuwa n'oge mmụọ na-ajụ maka n'ụwa ụwa Chukwu maka n'elu ụwa anyị bi ọ wụrụzie mmadụ ji ụwa ya wụ na o nwere ndị na-amakwe ka ha nọrị n'ụwa nọ okwu maga na nne mụrụ n'ụkọ nwa wee sio na ọ majizi na ọkwụ na-agbazi ọfịa ka ọ ghara iji na-aga ije ngala Chukwu nyelie Kanjezie na Frankfurt Germany okene ndị Igbo ji bilino Chief Sonny Chris Izuagụ Chinonyelu nwata na agụlụ Sonny's International n'ezie Chinonyelu nwata odogwu mmadụ n'osobili aka na-emelu ụmụ ogbenye omeli nwa ogbenye obi adị ya mma ofu onye ndị Anambra ji eme ọnụ na Frankfurt ala na-azụ nwa oji moto eme ọgọ na abụ the gentleman ofu onye ndị Anambra ji eme ọnụ na Frankfurt ayaraba Izuagụ n'osobili nwa Chimeleze na agụlụ Lucky Star Frankfurt obele nwa na-emesi ife ike nwa Chimeleze odogwu n'enyi afụnụ obele nwa ndị Anambra ji eme ọnụ na Frankfurt
Ogwu Brothers na Frankfurt enyi Chief Asi Obianokwalu Obi Nweze na Bulu ezigbo todogwu mmadụ Mr. Ifeanyi Chukwu Nneji baba anyị ezigbo ta nwande Nkanu Enugu steeti akpa iska ikeneziali ezigbo todogwu mmadụ Chief Sonny Chris Izuagwu Chinoyelu nwata na agụ na nwa ọzụlụ etogo aka na-emelu ụmụ ogbe ike dike n'ogidi n'ezi ike dike n'ogidi odogwu mmadụ n'osobili oke nwa ndị dị mmiri jem ọnụ Chief Thank God ike eziokwu n'isi ụlọ ezigbota nwa ndị isi ụlọ ji eme ọnụ oke mmadụ na Frankfurt Chief Valentine Ezewulu Dala mba m onye ukwu ezigbota nwa ndị hala ji eme ọnụ n'ezie mba m onye ukwu odogwu mmadụ n'osobili Chief George Ndubuisi Anyanwụ onye mposi izizi na Agụlụ Born again traditionist oke nwa bi na Akim Germany nwa gịrịga nwalụ na nwa ọ natalụ dike nwa oke nwa ndị Igbo na Germany jem ọnụ Reverend Father John Paul Afuecheta Akachukwu dị ya oke nwa ndị Agụlụ ji eme ọnụ akwa na Mexico City na US ka ibizi onye Chukwu tele mmanụ
welie n'ezigbo mmanwụ ndị lodogwu mmadụ n'ọsọ bilie Chief Damian Obidigbo ezigbo nwa ndị alọje nwe ọnụ akwa na gị si Germany ka ibi Osita ọnwa asa anya nze ndị ubisi akụ udogwu mmadụ na akụ na boku Germany ka ibizi nze ndị ubisi akụ odogwu mmadụ nọ n'efu Sonny Chris Izu Agụ Chinonyelu nwata na agụlụ ọsị ka anyị keneziari ezi ọyịya ya Chief Ijin Okonkwo oyili nni ya n'ezi n'Ifite Chairman CEO Ejisin Star Power Links Don Sticker International oyi